wachituna tawisia une wachituna tawisia une yakoraka kolibu abendi bana tire powa oh abendi bana tire powa King of traditional highlife. Aka no ye na ruwa tie wo ye kenu. Aka buwe mbu wo tuo ya. Ashia de he. Wate wo peri he. Iya. Ana abuka watu bugba no de kwa. Ya. Ana na watu bugba no de kwa. Ani esi he. Okolo bia bia. Tayobe. Una wati tuna tawisia. Una wati tuna tawisia. Una ye baraka gori buru. Una mugora ka gori buru. Abiendi bana tire kowa. Abiendi bana tire kowa. Abiendi ka tire na. Abiendi ka tire na. Wata bawo mobu ga yiri aka. Wata bawo mobu ga yiri aka. Mobu me ba bulo. Mobu no bia lu yere aka. Mobu no bia ba lu yere aka. Wetinu ne wata ti eneka. Wetinu ne wata ti eneka. Wata we futa we ti we mbulo. Wata we futa we ku kwagore. Nasiru ne wati tu na to bibuya. Nasiru ne wati tu na to ibuya. Sabu ne yakora ka gori. Sabu ne yakora ka gori. Ọkọ abiendi bana tire na. Ọkọ abiendi bana tire kowa. Abe. Omobu wafuru merite cherechi. Omobu waferite cherechi. Obe. Merite cherechi jolonjo. Ọdunjọ ma. Onaru nkiri meri. Ọnụ kubo kafọ. Oye jerube mmaku toku. Futabe madu meyo ya obi ihe ọma. Okwu na ikwuru bụ ihe mere eme. Omobu wafe chete ebewe. Aba. Aba. Iya, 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 iya. Ohoho. Yaha. Egwu ikorobịa. Ikorobịa ọkụ na anọ were ejere. Ụmụ eze ọkụ na anọ sa ụwa. King of traditional highlife. Yetawa. Ya ka ị na-eme. Yetawa. Asịrị m yetawa kwa. Oh. Ọ da-adị. O mere eme. Ọ bụ nene. Ikorobịa were ejewe. Oya kadoro no wana kadokwe kwa n'eluigwe. Ọ bụ nene. Oya siri iwe na-emetụkarị n'ụwa. Ọ dụkakwara n'aka Chukwu. Aya.
kabuga n'eluigwe egwu ikorobịa onye mere onye ahụ osiwe mgbasị maka na ejọ mmadụ mụtara ejọ mmụọ kim kim ọ bụ ejọ mmadụ bụ ejọ mmụọ iya ya ha iya ọ bụ ya hey onye ije ọ na-eje ka obelube biko ọbịa na mmadụ onye ije ọ na-eje ka obelube biko ọbịa na mmadụ onye ije ọ na-eje ka obelube biko ọbịa na mmadụ onye ije ọ na-eje ka obelube biko ọbịa akwado onye ije ọ na-eje ọ na-eje ọdụ ka o wee obe ọkwa onye ije na-eje ọdụ ka o wee obe mana o wekwere ube ha na-efu na-eje mba ha na-efu na-eje mba onye na-ewe mmadụ ọgbọ na-ejere ike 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 otu ọfọ na ọbụghị ewe mmeri onye na-ewe mmadụ ọgbọ na-ejere ike otu ọfọ na ọbụghị ewe mmeri onye na-ewe mmadụ ọgbọ na-ejere ike onye na-ewe mmadụ ọgbọ na-ejere ike onye na-ewe mmadụ ọgbọ na-ejere ike onye na-ewe mmadụ chukwu na-agbado onye na-ewe mmadụ ọgbọ na-ejere ike onye na-ewe mmadụ chukwu na-anọrọ onye na-ewe mmadụ ọgbọ na-ejere ike onye na-ewe mmadụ ya ji onye na-ewe mmadụ ọgbọ na-ejere ike maka na obobu na-agbado onye na-ewe mmadụ ọgbọ na-ejere ike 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 onye na-ewe mmadụ wee chu onye na-ewe mmadụ ọgbọ na-ejere ike otu ọgbọ n'ọga narịrị onye na-ewe mmadụ ọgbọ na-ejere ike otu ọgbọ n'ọga narịrị onye na-ewe mmadụ ọgbọ na-ejere ike ekwe ka m na-eke m n'ọtọ onye na-ewe mmadụ ọgbọ na-ejere ike ekwe ka m na-eke m n'ọtọ onye na-ewe mmadụ ọgbọ na-ejere ike ọkwa onye na-ewe mmadụ ọgbọ na-ejere ike onye na-ewe mmadụ ọgbọ na-ejere ike ọkwa onye na-ewe mmadụ ọgbọ na-ejere ike onye na-ewe mmadụ ọgbọ na-ejere ike ezoji na okolobịa bịakwanụ onye ije ọ na-eje ka o werube biko ọbịa na anarụ ụmụ Igbo na okolobịa bịa onye ije ọ na-eje ka o werube biko ọbịa na anarụ ọnụ kwubo oke afọ na ma elutekwe ọ na-eje ka o werube biko ọbịa na anarụ ha bụ egwu anyị ka m wee bịa onye ije ọ na-eje ka egwu werube biko ọbịa na anarụ toru egwu ije mba aka na akara aka onye ka otu aga onye ije welube onye ije welube onye ije welube kọbịa kọbịa kọda kọbịa kọda kọbịa kọda
bụ okorobịa ọkụ n'anọ ọnụkwụ bụ oke abụọ nwa mụrụ n'ugbo eze ọkụ n'anọ a ga-akọrọ onye a ga-abọrọ ya onye sakpụkara iwe na sakpụrụ iwe asị m sakpụrụ iwe onye ibe na-amaghịkwa ekwute mgbe ọ na-arụ ọkwawa ahụ onye ibe na-amaghị ekwute na ọ bụ ọ na-arụ ọkwawa ahụ ya ọkanga obi ihe eji mara anyị amaka m na-ege m ọzọ etu ụda egwu a abụgodo nwanka na ogwugwu eze n'obodo oyibo ọ dawa owenye ego elu ị mara na ọ bụ nwanka na ogwugwu eze maka na anyị mara ka anyị were taa ya yiri ekwe egwu okorobịa boziri afọ taa egwu okorobịa boziri afọ taa isi n'ime a na-etepụta kanụ n'ọgbọ isi n'ime a na-etepụta kanụ n'ọgbọ ofe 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 ya iwe okorobịa abịa onye na-enwe mmadụ ọgbọ na-eje n'ikpe onye na-enwe mmadụ ọgbọ na-eje n'ikpe onye na-enwe mmadụ ọgbọ na-eje n'ikpe ọkwa ka o si mee na-asị na ọkwa ka o si mee onye na-enwe mmadụ ọgbọ na-eje n'ikpe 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 ọnwụ na-ebuwe ogbenye buru nnọba onye na-enwe mmadụ ọgbọ na-eje n'ikpe ọnwụ na-ebuwe ogbenye buru nnọba onye na-enwe mmadụ ọgbọ na-eje n'ikpe ọ bụ onye na-enwe mmadụ ọgbọ na-eje n'ikpe onye na-enwe mmadụ ọgbọ na-eje n'ikpe nke na-ebuwe ọkụrụ buru ahịa onye na-enwe mmadụ ọgbọ na-eje n'ikpe na nke na-ebuwe ọkụrụ buru ahịa onye na-enwe mmadụ ọgbọ na-eje n'ikpe onye na-enwe mmadụ na ọgbọ onye na-enwe na-ejere mmadụ ọgbọ ikpe na-eje n'ikpe ọ bụ ogbe ọ bụ na-asụ onye onye na-enwe ọgbụ mmadụ ọgbọ na-eje n'ikpe ọ bụ ogbe ọ bụ na-asụ onye onye na-enwe ọgbụ mmadụ ọgbọ